Ndewonu ndewonu ụmụ Igbo ndị nke anyị, ndewonu ndị nke m, ndị mfụlụ n'anya, ndị Igbo nke m, ụmụnne m, ndewonu. Asị m ka nkenekwa unu tata, asị m ya dịkwala unu mma ebe unu anọ na ekene dịkwala unu. Onye unu na-anụ unu bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Biko ịma mgbọsị ọbụla mbịa atọ m na-ayọ mgbaghalụ, mana ọsọ unu ka mma na-ayọ mgbaghalụ, sọọsọ unu ka m na-ayọ mgbaghalụ n'ụwa, maka na unu bụ ndị tozuru etozu ikwesị ịyọ mgbaghalụ. Ana m agụ akwụkwọ ọtụtụ ife anyị ji n'aka n'ụlọ akwụkwọ asaịmentị ọka nkụ kịta, maka ifie adịrọ m eme ka m si eme na mbụ. Etu m si agwa unu si na anụ m abịakwọ na mbịa na ife anyị ga-ekwu maka ya. Biko gbaghalụnụ m. Unu bụ ndị Igbo selu na etu akara nwaanyị ka ọ na-atụkwasị die, welụnụ ka aka m adị mkpụmkpụ ra na lụnụ m ya ka m tụkwasị ya unu. O ụmụnne m, ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu. Site n'ebi ebi lue n'ebi ebi, o nwere ebe eji azụ aga. Mụ na unu n'ọnwụ, mụ na unu na ndụ, ofu ebe ka anyị si, ofu ebe ka anyị na-ana. Ekenekwa m unu tata bụ ụbọchị Nkwọ, bụrụkwanụ abalị 18 n'ime ọnwa abụọ nke ndị Igbo, n'ime ọnwa abụọ nke ndị Ichie na Ụmụada rapụrụ anyị. Ọ bụrụ anyị kelie anyị apụtakwu die ana etu afọ anyị si kwudie etu a ka ọ ya adịkwanụ. Anyị nọcha anyị arapụkwala ndị ọzọ. Ọma mbụ n'anya mụ na gị, ọma mbụ n'oge mụ na gị ka Igbo na-enwerozi izu, ka Igbo na-enwere ọnwa. Anyị nọchakwa etu anyị si kwudie anyị arapụkwala ya ndị na-abịanụ, maka na ọ bụ ife ọjọọ na onwere otu ya abịanụ. Ọkụ agụnye nwata n'aka, akụ agụnyela anyị n'aka, ọ ya ajọ njọ ma ọ bụrụ n'aka anyị ka ọ ya anyụ, kama ọ ya anyụ n'aka anyị na-afụnwusie ike. Ekene dịla unu ụmụnne m, daalụnụ. Unu bụ ndị ndidi, unu bụ ndị obi umeanị, maka na ọma mfe arụ mmadụ asịghị na ọ ma mbịazi ọghọtafie, mana eji m ozigbo aṅụli ekene unu n'obi. Ọ bụrụkwa gịnị ka anyị na-ekwu maka ya tata? Ụbọchị taa ife anyị ga-ekwu maka ya bụ Ibonibọkwụlụ gị na onye ekwu. Nke a bụ ife ndị Igbo kwuru, Ibonibọkwụlụ, maka na anyị nọ n'ọnwa abụọ. Ọnwa abụọ itu ndị gboo si wee rapụla anyị ọnwa abụọ. Fadịrọ ka ndị ọcha gụla afa nyela ọnwa afa maka ife dị iche iche. Anyị nwa na ọnwa nke anyị nọ n'ime, na ọ bụrụ na nke ndị ọcha na ọnwa Maachị, ọnwa eji eje agha, ọnwa asịkwa ka agha malite. Ọnwa enwero ife ọbụla with solstice. Ọnwa bụ ọnwa bụ ndị mmadụ na nghọta nke fa ka ndị mmadụ si wee nyechaa ọnwa afa dị iche iche. Ndị Rom nyere ọnwa ife dịka Julaị for Julius Caesar, nye ife dịka ọnwa Ọgọst Octavius Caesar. Ndị Igbo ji nghọta echiche nke fa, mmụọ fa na etu anya fa si wee fụ ụwa, wee nye ọnwa fa afa dị iche iche. Ife ọbụla gbasala Igbo, gbasala ọnwa, gbasala izu, gbasala afa mụ na gị na-aza, gbasala obodo mụ na gị si n'ime,
ife ndị a niile na-alụje anyị aka na Chukwu ebe anyị si bịa. Ife ọbụla gbasara Igbo, gbasalụ ọnwa, gbasa izu, gbasala ọgụ ọnụ, gbasala afa mụ na gị, gbasalụ obodo anyị si bịa, ife ọbụla na-alụje anyị aka na mmụọ Chukwu ebe anyị si bịa. Ọnya etu a ka ndị Igbo si, maka na fa bụrụ fe dero afọ niile n'akwụkwọ, etu a ka fa si wee debie ka anyị delofuna nwa toto okwudo, ka anyị delofuna ebe anyị si bịa, ka anyị delofuna ife anyị bụ, ka anyị delofuna ndị anyị bụ. Fa wee wele ife ndị a niile tinye n'afịa anyị na-azụ azụ, wele ife ndị a niile tinye n'afa obodo nke anyị bi na ya, wele ife a niile tinye n'afa mụ na gị na-aza, welụkwa n'ife a niile gụkwa n'ụmụ anụ ọfịa niile afa, maka na akpọ agụ ịghọtago ife ọ bụ, akpọ agwọ ịghọtago ife ọ bụ, akpọ eke ịghọtago ife ọ bụ, maka na fa wela ife ndị a niile debe ka anyị deelofuna ya. Ụwa ndị Igbo bụ etu ndị ọcha si na-asị na ife bụ matrix. Ụwa ndị Igbo bụ matrix, ngwugwu. Ọ dị ka ngwugwu ogili. Ife dị na ngwugwu ogili dị n'ime ogili, ọ dị n'ime ngwugwu a, ọnya bụ ife ikpeazụ ị ga-afụ. Mana iweta ngwugwu ogili ọra ntụntụ etu a, iwe toghebe ngwugwu ogili, mgbe ị eji wepụsie eli, iwe wepụba akwụkwọ ofu ihe atọ niile ewepụ akwụkwọ, na-atọ niile ewepụ akwụkwọ, na-atọ niile ewepụ akwụkwọ, na-atọ niile ewepụ, ihe enwe ndidi wee wepụgide akwụkwọ wee lue n'etitie, iwe afụ nwantịntị ogili dị n'ime. Etu a ka ụwa ndị Igbo dị, matrix. Nwayọ ka ị na-eji atọ ihe, nwayọ ka ị na-eji atọ ihe, mana ife niile a bụ ofu ebe ka ọ jee. Okike mụ na gị ka anyị wee defu n'ụzọ, maka na ndị Igbo gwala anyị, ndị Igbo gwala anyị sị na ije ka anyị bịa n'ụwa, na ọ bụrụ ebe anyị si bịa, na ọ bụrụ ebe mbido anyị, na ebe anyị fụrụ onwe anyị abụrụ mbido anyị, na o nwere ebe anyị si bịa, na ụwa anyị dị bụa. Ọnya bụ ife anyị bịa ịkpata ata abụọ, na ndụ anyị dị bụa. Ọnya bụ ife anyị bịa ịkpata ata Ebonyi bọkwụlụ. Ya bụ na ebe a ị nọ, na ebe a mụnwa nọ, n'ụwa anyị nọ n'ime, na o nwere enyo, o nwere ụwa ọzọ bụkwa enyo nke a mụ na ya na-afụ kịta, mana ọ dị na mpaghara nke ọzọ anya ma na-afụ. N'ụwa a dị na mpaghara nke ọzọ a na-ejiri anya nkịtị afụ, mana ọ bụrụ na ọ dịrọ, ụwa a dị. Onye akpatalụ na ife ọbụla ị na-eme n'ụwa tupu imepụta iche gị na mmụọ. So n'ụwa na-ebido na mkpụrụ obi, ife ndị ọcha na-akpọ mind. Ọkwa unu mana abọkacha anụ arụ mmadụ niile, na o nwere ebe ọ dị. Inwe ike fụ kidney, fụ liver, fụ parts of organ dị iche iche, mana o nwere ebe ị ga-afụ mind. Ọkwa unu maka ọnya ka m na-akọwa n'ụwa bụ matrix. So ndị nke anyị bụ ndị na-afụ, bụ ndị bụ mmụọ rapụla anyị ụwa nke anyị kwudo kịta, wee wele ife niile kwazisiela anyị ka ọ ga-esi dịla anyị mma, wee lụtala anyị sị anyị bụ ụmụfa ka anyị lụta n'ụwa bụ agha, n'ụwa bụ afịa, na onye zụsịa ọna. Ya bụ na onwere ebe anyị si, ya bụ na onwere ebe anyị si, maka ifie fa wee lụtala anyị, gwa anyị etu fasi wee bịa na mbụ, gwa anyị etu okike fasi bido, gwa anyị ife bụ anwụ, gwa anyị si na anwụ tinye n'asụsụ anyị anwụ na ọda anwụ, maka na ọ bịa ọzọ apụtakwa na ụda anwụ. Gwa anyị si na-enwere ike nke adakwa anwụ, ọda anwụ, ike dị n'azụ anyanwụ ada anwụ. Wee bịa gwakwa anyị si ka anyị deelofuna ifuga etu fasti wee debe asụsụ Igbo, ka anyị wee deelofuna ụmụ ife ndị a niile agụcha afa na ife anya na afụ.
ya bụ na ilelizie anya enu ịfụ ife a na-akpọ anya anwụ, ọ bụrụ anwụ na anya anwụ. Gịnị ka ọ na-akọwa? Na o nwere ụwa ọzọ anyị ma na-afụ, maka na ife niile dị n'okike bụ ịbụa ịbụa. Fa wee were onye abịa ịbụa wee tinye n'ọnwa nke anyị nọ n'ime kpọọ ọnya ọnwa abụọ. Ọnya ka ọnwa abụọ ji wee bụrụ ọnwa ịnyịnya, ya ka ọnwa abụọ ji bụrụ ọnwa ịnyịnya. Ọ n'ọnwa a ka ị ga-eji wee na-enyota ife nke na-aga n'ụwa nke ọzọ anyị na-afụrụ. Etu a ka ọ dịkwa na anyị nwere anị nwee anị mmụọ, nwee anị mmadụ. Etu a ka ọ dịkwa. Unu ewe n'iwe nọ ndị onwe grupu na-etinye ife dị iche iche, mbịa fa n'afọ akụnye ife niile, amarụ mma fa na-akpacha anya ka fa kụpụ a. Mana nsogbu adịrọ n'okwu ofu ife a, ofu ụmụ mmụọ a ka anyị bụ. Ọnya bụ ọnwa abụọ anyị nọ n'ime ya ka Igbo ji wee gwa anyị sị na onwero ife pụta n'ụwa na-adịrọ ịbụa. Oke na nwunye, oke na nwunye. Ya bụ na ana Igbo na mbido etu Igbo si dị, onwero ife bụ ofu ife ka ọ bụ. Ka anyị were ife dị ka eze, nke a bụ afa. Enwere eze mana ọ bụrụ nwoke ebe eze, nwaanyị bụkwa eze. Inwere eze nwaanyị, inwere eze. Ọ dịrọ ka ụwa nwa bekee, eze nwaanyị bụ queen. Queen abụrụ eze nwaanyị. Queen abụrụ eze nwaanyị. Queen bụ taịtụl a na-enye nwunye eze, nwunye onye na-achịfa. Queen bụ taịtụl a na-enye nwunye onye na-achịfa. N'ala Igbo, eze abụrụ sọ onye na-achị obodo. Eze bụ onye nọ n'isi ife ọbụla. Ọ dị ka di ji, eze ji. Etu a ka ọ dịkwa na nwaanyị, nwoke bụ eze, enwekwala eze nwaanyị. Ife ọbụla dị n'ala Igbo bụ ụzọ na-abụ ụzọ na-abụ. Iboni bokwulu, iboni bokwulu. Nyanwa ka ndị Igbo ji wee jụọ asị gị na onye ekwu. Anyị nwa bụ ụmụ Igbo ga-ama onye anyị na-akwụ. Iboni bokwulu a galụ n'ife niile dị n'ụwa, n'echiche anyị, na nghọta anyị. Maka na ọ bụ na anyị rapụ nke anyị na-eme nke onye ọzọ. Iboni bokwulu, iboni bokwulu, gị na onye ekwu. Ọ bụ na anyị rapụ nke anyị na-eme nke onye ọzọ, kedu onye na-eme nke anyị? Nke anyị na-ana ana. Nke anyị na-ana ana. So na anyị jide, anyị ejisie ike. Maka gịnị? Nọ anyị ji nke anyị jidekwu ya ọfụma. N'ọnwa akwa, ife ọzọkwa dị n'ime ya bụ etu m si kọwa n'ọnwa eji enyo ife na-eme na mbụ. Ife mee na mbụ, ọnwa ga-elotala anyị, ọnwa ga-eme ka echiche anyị na-agbakọ ọnụ n'ebe anyị si wee bido, n'ebe mbido anyị si wee bịa. Ọnya bụ ife anọ n'ọnwa. Ya ka m ji gwa unu na izu gara aga sị, eriri malụ ngwugwu, ngwugwu malụ onye kelee. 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 Tata ofu ife asụsụ Igbo nchọ ka m bonite ka anyị lota abụ ife a na-akpọ erima. Erima. Erima bụ eriri malụ ngwugwu, ngwugwu malụ onye kelee. Ya bụkwa ekene. Gịnị ka ọ bụ? Erima bụ na gị nwa bụ nwa Igbo, gị nwa bụ onye Igbo, mụ na gị, etu m si agwa gị, na ọkpụkpụ gị bụ ọkpụkpụ m, na arụ gị bụ arụ m, na ọbala dị m na-arụ bụ nke gị. Erima. Na ọkpụkpụ gị bụ ọkpụkpụ m, na arụ gị bụ arụ m, na ọbala dị m na-arụ bụ nke gị. Erima. Erima bụ eriri malụ ngwugwu, ngwugwu malụ onye kelee. Ya bụ erima. Gịnị ka ọ na-akọwa? Mgbe gara aga anyị na-akọwa okike ụwa,
ana m akwụkwọ ya kịta etu ụwa anyị si dị n'iche dị wee dị ụzọ na-abụ ibonibopolo ụwa mmụọ na ụwa mmadụ. Etu awa anyị si wee dị chelụkwanụ na ndị a abịakwala. Etu awa anyị si dị n'ụwa mmụọ na ụwa mmadụ fa wee kọwaa site na mgbe fa bido na mmụọ na fa agagidelu tupu fa elue n'ụwa nke anyị nọ n'ime, mana onye bụ nne anyị n'ụwa bụ anị. Ya kpata na mụ na gị na ụmụnne anyị niile ndị nọ Amerịka, ndị ebulu mgbe ndị ọcha bịa bụla anyị wee na-ebe afọ ewelu anụ arụ mụ na gị eweli eje na lab, ọ bụ na eje analyze anya ịfụ na ọ ga-abụ Igbo kpọmkwem. Iwele anụ arụ mụ na gị ije chịta aja n'ala Igbo. Iwele anụ arụ mụ na gị ibechala obele anụ arụ mụ na gị ije chịta aja n'ala Igbo. Iwele aja ala Igbo wele anụ arụ mụ na gị jee na lab ọkpọọla 100 result. Iwele anụ arụ gị jee n'ugwu Awụsa chela aja ọma mba ofu. Iwele anụ arụ gị jee na Kenya chela aja ọma mba ofu. Anụ arụ a na aja ka ndị ejizikịta eme sayensị ụmụnne anyị ndị ebulu na slave ji wee malụ na fa bụ ndị Igbo. Ndị bụ ndị Yoruba amalụ na fa bụ ndị Yoruba. Or analyze the skin sample and the soil sample. So ofu ife dị na anị bụ 100% ife gị nwa bụ na ife m nwa bụ. Mgbe m na-asị gị na arụ m bụ arụ gị, anụ m agwa gị na ama gị malụ mmụọ gị, malụ mmụọ dị n'azụ mmụọ gị. Mgbe m na-asị gị na ọkpụkpụ dị m na-arụ bụ nke gị, nsị na mma gị malụ mmụọ gị, malụ mmụọ dị n'azụ mmụọ gị. Mgbe m na-asị gị na ọbala dị m na-arụ bụ nke gị, ana m agwa gị na mma gị malụ mmụọ gị, malụ mmụọ dịkwa n'arụ mmụọ gị. Ya bụ gịnị? Na ọ bụgodu na anyị na-enwe nghọtafie ya anyị na-enwe ya site asị ndị ma nwefa. Maka gịnị? Nna m bụ onye na-ekwu ife a mgbe ọ dị ndụ ma m aghọtara, maka na ọ ga-abụ m ụmụaka. Nna m na-agwa anyị sị na ya bụ anị azụ, na nyanwa bụ ọnwụ agbụ bụ afịa, na ya bụ anị azụ. Ọ ife nna m na-ekwu na ya bụ anị azụ. Mụnwa aghọtara ebe ọ na-aga, mụnwa aghọtara ife ọ na-akọwa, maka na asụ nwata ịya aghọta ife na mkpikpi ka ụmụaka. Gịnị ka ọ na-akọwa? O nwero ife dị iche gị nwa kwụ ọtọ na-ekwu okwu na anị ebe isi pụta. O nwero ife dị iche mụ na gị na-ekwu okwu na anị Igbo ebe anyị si pụta. O nwere ife dị iche. Ibonibopolo mgbe a na-agwa anyị sị na nne nke mbụ ndị Igbo bụ anị Igbo. Iwelu onwe gị, iwelu sampụlụ arụ gị, iwelu sampụlụ nne gị, ifu the same thing. Ịma na amụọ nwa ọfụ, mmiri niile dị n'ime nwa ọfụ, mmee niile dị n'ime nwa ọfụ na-abụ nke nne 100%. Nwa ọfụ akara wee nwee mmiri na mmee nke wee lue mgbe o luelu ofu arọ na ọkala. Onye kpatara na ije chọọ adọptụ nwa nwee dị HIV positive, amụcha anya ọ bụ na etest anya na nne ya dị HIV positive, itest nne nwa obele nwa afọ ama na ọ dị HIV positive, gị nwa chọọ adọptụ nwa onye afọ mụrụ. Mana eje nene nwa afọ, a ga-agwa isi test ọbụla enweta na ọ dịrọ accurate until na nwa elu ofu arọ na ọkala. Maka na arụ nwa bụ arụ nne kpọmkwem. Nwa akara wee generate be mmiri nke nyanwa na mmee nke nyanwa. Etu a ka ọ dị mụ na gị na nka anyị dị etofe arụ mụ na gị bụ arụ anị Igbo. Mmee dị mụ na gị na-arụ bụ mmiri anị Igbo. Ọ dịrọ ka nwa gị eluzie ofu arọ na ọkala wee gbanwee, nke mụ na gị ada agbanwe.
ofu ife ka eji kpụọ anyị nya ka m ji kwuo sị na elili malụ ngwugwu na ngwugwu malụ onye kelie na elili malụ ngwugwu na ngwugwu malụ onye kelie na elili malụ ngwugwu na ngwugwu malụ onye kelie na elili malụ ngwugwu na ngwugwu malụ onye kelie na elili malụ ngwugwu na ngwugwu malụ onye kelie na elili malụ ngwugwu na ngwugwu malụ onye kelie na elili malụ ngwugwu na ngwugwu malụ onye kelie erima ndị Igbo ka fa wee ndị gboo wee mee ka anyị dị elofu na anyị bụ eletrik onye ọbụla mee martial arts aghọta nke m na-achọ ịkọ kịta ọ bụ na ime qigong version of martial arts ime qigong o nwelu stand ị ga-akwụ right o nwelu position ị ga-akwụ etu ị ga-esi balance maka na qigong na-agwa gị n'azụ n'ike gị n'azụ na o nwere ọdụ dị ya mana ọdụ a na ịdị afụ anya ọdụ a ka ọ ga-abịa kwụlụ in wuji stand onye kwụ na wuji stand mana mama nkọ nke a ọntị na m elute next ọnwa ịta anyị na-abanye aga m akọwa ikenga ọnwa ịta anyị na-abanye aga m akọwa ikenga maka ikenga bụ ịtọ mgbe m kọwala ikenga akọwa m etu ikenga nwa onye si kwụlụ etu afọ o si kwụlụ ka a na-akpọ gịnị sulukwudo etu ikenga nwa onye si kwụlụ maka ikenga nwa onye ada ananị ọ na-akwụ ụtọ etu ikenga nwa onye si kwụlụ ka a na-akpọ sulukwudo the same sulukwudo ka ndị oriental welu that same stand kpọọ ya wuji stand that wuji stand ọ na-akọwa na ike gị ike bụ ike na ike na-enweta bụ n'ike na anị maka na anị nwelu energy onwe electromagnetic field ị na-connect na-aga through ike gị banye to ọkpụkpụ adịghị n'azụ gị wee gaa to your brain etu ndị Igbo si ghọta ife niile a na-agwa gị maka ifie kafawu ji wee mee sị na nwa ọbụla amụ n'ala Igbo na ịmụọ nwa n'ala Igbo na ị ga-eweta alịa alọ bụ otube nwa mgbe otube nwa gị daalụ ị ga-eweli ya n'ihe nya n'ala Igbo ndị Igbo melie ka anyị wee na-elofu n'ebe anyị si bịa ọ bụrụ mgbe anyị nwalụ sọsọ ka a na-etinye anyị n'ala Igbo mgbe a mụrụ anyị na ndụ a na-etinyekwa anyị n'ala Igbo maka otube gị daa nne gị na nna gị na-edebe otube gị welie jee n'ebe isi bịa nie otube gị afọ n'ala Igbo ọnya bụ erima eriri ọmụmụ nwa so na ọ nwere eriri mụ na gị na-amarọ anya anyị ma na-afụ wela anyị tinyekwa anyị n'ala Igbo ya ka m ji si eriri malụ ngwugwu ma ngwugwu malụ onye kelie eriri malụ ngwugwu ma ngwugwu malụ onye kelie eriri malụ ngwugwu ma ngwugwu malụ onye kelie ọ mmadụ kelu ngwugwu mmadụ wele elili kee ngwugwu ọkwa ya mgbe ị kele elili na ngwugwu abụlụgo ofu ibonibọkwụlụ eriri na ngwugwu nke ikpeazụ bụzi ngwugwu na onwe eze ọ dịzi ka ọ n'onwe kedu onye nya na akwụ ọ ife ndị Igbo na-ajụ gị ibonibọkwụlụ gị na onye ekwu uwe Igbo bụ uwe izu na uwe izu bụ ebe ife niile na-ejikọta ebe ife niile na-agbakọ ọnụ n'ọnya bụ uwe izu ọnya kpatara na ndị Igbo na-ekwu maka oke fadị ekwu maka oke ebe anyị kewalụ fa ga-asị gị oke ebe anyị gbaa nke a bụ ebe anyị gbaa maka na ife adị akwụ sọsịa na ife kwụlụ ife akwụdebie mgbe ọbụla ife kwụ n'ala Igbo ife akwụdebie nwoke kwụdebe nwanyị nwata kwụdebe okenye enu kwụdebe anị
mmụọ kwudebe mmadụ. Ya bụ na eri ma m na-akọwa, ọ bụ na ewele alọ mụ na gị otube mụ na gị nie ya n'ala Igbo ebe anyị si bịa, ebe sọkwa gị bụ onye Igbo nọlụ, ọsọkwa ijee n'ọnwa nọdụ, ọsọkwa ijee na South Africa nọdụ, ebe sọ gị nọdụ, ọsọkwa ijee na ebe njedebe ụwa nọdụ. Ogelu na ara maka ọ dị ka time clock ọkụbali. Anyị Igbo abịa kpọba gị, anyị Igbo abịa kpọba gị, anyị Igbo abịa kpọba gị, anyị Igbo abịa kpọba gị. Adị efetali ya isi kpakakpaka ilube na ara onwe eji ga-abilu na ara tam ga-akụba. Anyị Igbo akpọba gị, anyị Igbo akpọba gị, anyị Igbo akpọba gị. Ị na-ana ana maka na ị marọ na mgbe ị pụrụ na onwe waya, onwere eletrik waya eji kọnekt gị na ala Igbo, mana ị marọ o nwere eletrik waya eji kọnekt gị na ala Igbo, mana ị marọ. Ana Igbo a kọnekt gị na ya etu a ka esikwa wee nyekwa otube nne gị ebe a, nyekwa otube nna gị ebe a, nyekwa otube nne nne gị ebe a, nyekwa otube nna nna gị ebe a, wee nye otube ndị niile bụ gị ụzọ wee bịa tupu ị bịa. Ifugo kọnekshọn gị, ifugo. So na o nwere ife ọbụla fọdụ ụnụ mmadụ na-azọ n'ụwa na-abụrụ ana Igbo. Sọọsị a bụ ofu ebe mụ na gị nwere, maka na ebe anyị gbakwasara ụkwụ. Sọọsị a bụ ofu ebe mụ na gị nwere, ebe anyị gbakwasara ụkwụ. Uwe Igbo bụ uwe ịbụa, ịbọnịbụkwụrụ ụwa mmụọ na ụwa mmadụ. Ma anyị elota, ma anyị elotara, ọnya ka anyị ji na-eme dis vidio ka anyị na-elotalụ ndị nke anyị. Maka na ọ bụrụ na gị bụ nwanne m ịghọta ife Igbo bụ, ịghọta ife Igbo bụ, amụrụ nka m esi, ọ dị m ka onye abụọ na m nwee ike iwele obi onye ọbụla, na onwe ka m esi wele obi onye ọbụla. Maka na ama m na ife ọtụtụ ndị na-eji eje ụka, ọtụtụ ndị na-eji eje ikpu isi naanị, ọtụtụ ndị na-eji eje shabat, ife onye ọbụla na-achọ bụ ike, ọkwa ya onwe ife ọzọ. Ife onye ọbụla na-achọ bụ ike, ife onye ọbụla na-achọ bụ ike igbo mkpa. Ọ bụ na ọ ya dị pọsịbụl, asị gị tụgharịa nyegodi Igbo ofu arọ ka ịghọta ife m na-agwa anyị. Nyegodi Igbo ofu arọ ka ịghọta ife m na-agwa anyị. O nwero ife dị n'ụwa na-abụrụ nke gị, o nwero ife dị n'ụwa na-abụrụ nke gị. Gị nwa bụ akụ, gị bụ akụ n'onwe ya. Ọ dị ka mmiri isi na akpịlị na-akpụ ya nkụ, ọ dị ka mmiri isi na akpịlị na-akpụ ya nkụ. Ọ dị ka ana isi na ya na-acha aja, anyị ama ncha aja, anyị na aja bụ ofu. Ọ dị ka anyanwụ isi na ya na-acha ịfụ ụzọ, anyanwụ na ife bụ ofu. Gị bụ Igbo, gị na-akụ bụ ofu. Maka na ebe isi bịa bụ anị Igbo, ebe afọ ka okike niile dị, ebe afọ ka akụ niile dị, ebe a ka o si bido. Ndị ọzọ ọmụ ya, mana mụ na ga amara ya. O nwere ofu ife ga na-akọ ya akọ. Igbo ewepụtara ego, o nwere ife bụ ego. Ego bụ magic and illusion. Maka gịnị? Bekee na onwefe enweburu ego, wee lue mgbe mmadụ decide na fa ya ewelu gbamgbam. O ife ego bụ gbamgbam na akwụkwọ, welu gbamgbam kpụọ anya, ma anya shape anya, ọbụlụ coin. Eweta akwụkwọ, print anya, denya numbers, ọbụla ego. Onwero ife bụ ego, o illusion. The real ego bụ ife inwe enwe. Mana ọ bụ na inwe ife ịmalụ na inwelie, ife inwe abụlụlụ ya cost. Ife inwere abụlụlụ gị a cost. So enwe ife a na-akpọ resources cost also. Maka na o nwelu ndị chọpụtalụ etufa ga-esi wee wele ife afọ dio resources, then gị nwazi nwelie enwe ọbụlụ cost, because na fa achọrọ iwelie chụpụ gị n'ebe a welie.
ife anyị na-akọ tata bụ ife gbasalụ ịbụa ibonibọkwụlụ maka na onwe ka anyị si wee rapụ ebe anyị kwụ onwere ebe ọzọ anyị na-eje kwụnụ anyị rapụ ebe anyị kwụ nwere ebe ọzọ anyị na-eje kwụnụ ọnya ka o ji dị mma ịmụọ nwa n'ụzọ ịkaba arụ weta alị ya ma ọ bụ na otu bie dapụ iche n'anya n'ala Igbo mgbe ama m na a na-eni otube nwa nwanyị n'ukwu akwụ ukwu nkwụ otube nwa nwoke n'ukwu ọjị ọ bụrụzi iwu bụ na ọtụtụ ndị nna anyị niziri otube n'ukwu mana otube anyị niile dị n'ala Igbo otube anyị niile dị n'ala Igbo ọ bụzikwa ọnụ nwa amụrụ na mba nne ya na nna ya amazikwa ma fatala otube ata kafe iji si ofe kafe etufula etufu mana otube nwa bụ mmụọ nwa otube nwa bụ mmụọ nwa ọnya ka ndị Igbo ji wee na-alụnye ya naanị mgbe anyị ga-anwụkwa etinyekwa anyị naanị kụọ ogilisi n'isi anyị ogilisi ebulu mmụọ anyị wee fenie anyị adị eti cross na-epi n'ọnya mmụọ ọnya ada maka na ife a na-achọ bụ amamife elevated knowledge ya bụ na ọtụtụ ife nke anyị na-amarọ o nwere onye mụ na ya yi n'ebe a tata o nwere onye nchọ ka nzikọ unu taa maka ife nji wee fụkalịsịa Igbo n'anya bụ o nwere ife fa na-ekwu na nkịtị ife ọbụla fa na-agwa anyị fa makwala ife fa na-agwa anyị maka na fa chọrọ ka mụ na gị lofuo ebe anyị si bịa fa chọrọ ka chi jinarị anyị fa chọrọ onye akpata na ịbụrụ nwa nwoke ịdị lọki etu m si bịa ebe m si bịa ụmụaka ụmụ nwoke na-eji ekpu anyị aka bido na nwa kọwabalị ife bụ ife iji bụrụ onye Igbo maka na ife na ndị Igbo unfortunately ife niile anyị na-akọ ka anyị yọkwa mgbaghalụ yọkwa ndị ichie na ụmụ ndị mgbaghalụ o nwero mgbe Igbo ji wee chọọ ka a na-akọ Igbo akọ ka ọ bụla akụkọ ndị Igbo gwa gị na akụkọ bụ akụkọ nkọle ife ama ama bụ ife ama ama ife ama ama ka akụkọ nkọle maka ife efa wee mee ife niile anyị na-ekwu tinye na omenanị a na-eme ya eme ọ bụrụ usoro isi ebi ndụ gị ife niile a m na-akọwa etinye na omenanị ndị Igbo gwa gị site na emute ofu nwa na onye ji ofu nwa ofu bụ onye ofu anya ji si ụgwọ gịnị ka ọ na-agwa gị na ibonibọkwụlụ na ịbụ a ka mma ife ọbụla Igbo gwa gị maka na Igbo bụ matrix ngwugwu ịtọghe nka ya na-afụ nka ife ọbụla ọ gwa gị o nwere ebe ọzọ ọ gwakwa gị ya na-akọwala ịnya ife m ji bịa kịta abụọ ife dị etu a ka m ji nsi ka m wekwali ya maka na a na-ekwu ewele ife dị iche iche na-akọwa ka o wee na-ede anya ife a nji bịa bụ nchọlọkọtọ ọnya ka ndị Igbo na-akpị ya nchọlọkọtọ bụ na imeghe anya imeghe nchọlọkọtọ ifụkwa ibonibọkwụlụ nke ikpeazụ bụ ebe ị na-awụnye ụmụ aka nchọlọkọtọ nke ọzọ bụkwa ọ dịkwa n'isi nke a bụ efi ọbụla ili ka ị ya na-etinyezi ebe a gịnị ka ndị Igbo ji mee nye etu a n'okike ụwa ndị Igbo ife ọbụla anyị na-eme nwere ifefa ji eme ka ngwalu na egwu ọsị ife gwa ya efue ma ya enwere ike ịchọta ya ife gwa ya efue
ma ya enwere ike ịchọta ya. Uju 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 mekwa ka ịchọta ya. Ọ ga-abakwa iyo, ọ ga-abakwa iyo, ọkwa ga-abakwa iyo, ọ ga-abakwa iyo, ọ ga-abakwa iyo, ọkwa ga-abakwa iyo, ọ ga-abakwa iyo, ọ ga-abakwa iyo, ọkwa ga-abakwa iyo, ọ ga-abakwa iyo, ịma na ọ ga-abakwa iyo, ọkwa ga-abakwa iyo, ọkwa ga-abakwa iyo, ọ ga-abakwa iyo, ọ ga-abakwa iyo, ọkwa ga-abakwa iyo, ọ ga-abakwa iyo. Egwu ango kịta bụ egwu ndị Igbo ji akọwa okike ịbụa abọnịbọkwụlụ na ụwa dị ụzọ abụọ, na tupu anyị nọdụ n'ụwa nke anyị nọ n'ime na ọ nwere ụwa ọzọ ebe anyị si bịa, mana etu ndị Igbo si wee chakalịa ụwa ndị ọzọ na-akwụ bụ n'Igbo gwa gị na ụwa nke anyị na-adị afụ anya nọkwa n'ime ụwa anyị na-afụ anya, na ọ tere aka, ọ nọrọ ebe tela aka, ọ nọrọ ebe tela aka, ọ dịkwa gị nso, gịnị anụkwa. Ọ bụrụ na ị chọọ ka ịghọta ụwa a, maka gịnị ka m na-akọwa ife ndị mmadụ ji eje ụka na-eme efe dị iche iche bụ na fa na-achọ ike. Ike niile anyị na-achọ oju gị na-arụ asa onye Igbo. Ike bụ ebe isi bịa, ịbụ nwa anwụ, nwa anwụ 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 anwụ, ike ga-ada anwụ anwụ. Ọnya ka fa ji kechaa ndị Igbo wee kpọọ fa afafa bụrụ Igbo, mana fa na-efe ike Igbo mkpa, fa nyelufa ike Igbo mkpa. Onwero mkpa ọbụla dakwasara onye Igbo ma na Igbo, mana ọ ga-aghọta onwe ya. Elili ga-ama ngwugwu, ngwugwu ga-ama onye kelie. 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 Ọ bụrụ na ị mara onye ịbụ, mara ebe isi pụta, ike ka ike juru n'arụ, onwezi ife ya na-achọ. Egwu a na ife angolu gị kịta bụ etu ndị Igbo si kọwalụ gị okike dị. Egwu ụmụaka na-egwu, okenye na-egwukwu ya, okenye na-egwukwu ya. Ife eji wee na-eme egwu a bụ ka anyị na-elofu na ife anyị bụ. A na-aga na-egwu egwu, a na-ana okilikili, a na-ana okilikili, a na-eji ofu ife egwu ya bụ egwu. Gịnị ka a na-akọwa? Na o nwelu ife a na-akpọ anụnụ, anụnụ mkpụrụ ọkwa eji egwu egwu. Ọnya ka m ji kọwa mgbe gara aga gwa unu maka kpakpando ebe fa si eweta mkpụrụ obi ụmụaka na-apụta ụwa, na kpakpando ifu n'elu bụ ụmụaka na-apụta ụwa. Etu a ka fa si nwa ga-apụta ụwa si aga. So fa nọlọ okilikili na-egwu ya bụ egwu, eweli ife egwu tinye n'aka ofu onye nke ọzọ ga-ejezi chọọ ọnya bụ ife egwu. Agwa asị na ife egwu anyị efugo, na fe nwere ike ịchọta ya, akpọ ofu onye n'ime ụmụaka asị nya kaba arụ ka ọ chọta ya. Ọ ga-abakwa iyo, ọ ga-abakwa iyo, ọkwa ga-abakwa iyo, ọkwa ga-abakwa iyo. Etu a ka Igbo si wee mechaa anya ka anyị wee nwee ike read non-verbal communication, ka anyị wee nwee ike iji anụ arụ mmadụ kwue ife onye afọ. O nwere ofu onye ji nya bụ ife egwu, mana fa niile ga na-achị ọchị, fa niile ga na-agụ egwu. Kedu onye bụ nyanwa jie? Ife egwu a ka a na-achọ, ife egwu a ka a na-achọ. Etu a ka ọ dị na nchọ bọọdụ mwepụtalụ ayọ, nchọlọkọtọ ndị Yoruba na-akpọ ayọ. Nchọlọkọtọ a bụkwa etu fa sikwa akụkwa the same ụwa ịfụ kịta anọ dị ụzọ ịbụọ. Ofu
ifugi ya na ọ dị ụzọ ịbụa enu anị enu anị ikwuchie anya ọbụla ofu. Ọ ife ndị Igbo na-akọwa na ife niile dị ụzọ ịbụa ọbụla ofu na ofu anọrọ na ofu ka ife niile si pụta ofu wee bịa mụwanye, mana tupu ọ mụọ ya bụ ofu bụ nwekwalụ ụzọ ife na-abụ fa wee kpachala anya wee mee ka anyị bụ ụmụaka fa mgbe anyị buli obele ụmụaka anyị jee na-egwu egwu ka anyị welu nọ ka fa ka anyị na-eme ife gbasara anyị n'okike, maka na a na-eme Igbo eme ada ekwu ekwu, a na-eme Igbo eme ada ekwu ekwu okwu ọnụ kịta ka anyị na-ekwu okwu ọnụ rinne maka ife na ife emebigo n'ala Igbo ka anyị ji na-akọ ife ndị a ka ada akụ ya akọ, maka na ịkọba ya akọba ọ bụrụ nghọta niile zụrụ si ife a na-akọwa ọnya ka ebia tinye n'omenala Igbo ka ị na-eme ya eme maka na ọ bụrụ ife ịnọla n'ubu okwu nọọ ife imele eme ọnya na-ewelite amamife ka anyị na-eme Igbo eme, mana anyị bịa na-akị akịta maka ife etu ọnọdụ anyị si dị ka anyị wee kpọte ndị nke anyị n'ụla, maka ndị nke anyị niile wee lukwa amụnwa anyị adafugo adafu, anyị na-ele na-esiche na anyị na-esi isi ụtọ, anyị na-achọ ịdị ka onye ọzọ, mana onye ọzọ anyị na-achọ ịdị bụ anyị nwa ka o ji fili isi, mana anyị amarọ nọ anyị nwa bụ ife niile afọ anyị na-achọ, ife niile anyị na-achọ bụ anyị nwa, anyị na-agba okilikiri na-achọ, mana ife anyị na-achọ bụ anyị nwa. Ọnya ka anyị ji wee na-eme dis vidio, maka na ife niile m na-ekwu n'okwu ọnụ mgbe oge ya elu unu ga-achọpụtakwa na ọkwa nyanwa bụkwa omume, maka na ọ bụrụ okwu ọnụ bụ okwu nọ imekwali eme elili ga-ama ngwugwu ga-ama onye kelie, elili ga-ama ngwugwu ga-ama onye kelie, elili ga-ama ngwugwu ga-ama onye kelie, ya bụ na arụ mmụọ na mmadụ ga-agbakọbụla ofu wee zuo oke. Mgbakọ ibu omime ka ọ ga-abịa emebie arụ na mmụọ agbakọbụla ofu, ike ewepụta ike niile anyị na-achọ anyị jie, ike niile anyị na-achọ anyị jie, o nwere ebe ọ ga ike niile anyị na-achọ anyị jie, o nwere okwuzi ife ọzọ dibịa ya alụla anyị maka anyị bụ ya bụ dibịa, ike niile anyị na-achọ anyị jie, ike niile anyị na-achọ anyị jie. nye etu a m si wee na-akọwa maka wee bidokwa nya bụ ife egwu wee wepụta nchọlọkọtọ, etu a ka o si wee dị n'okike na ife niile dị ofu. Anyị ga-achọ maka na Ebonyi bọkwulu anyị ga-achọ ife egwu anyị ga-achọ ife egwu anyị ana anyị ga-achọta ya, anyị ga-achọ ife egwu anyị ana anyị ga-achọta ya, maka na ebe a ka ndụ anyị dị. Ife a nọ na mba bụ maka etu ife si dị, onwero ndụ dị na mba, onwero ndụ dị na mba. Obodo anyị ka anyị kwesịrị ịnọ, maka na ebe a ka mmụọ anyị nọ, ebe a ka anụ arụ anyị nọ. Ọbịa bụrụkwa etu anyị si na-ekwu na mbụ, ọnwa nke anyị nọ n'ime bụ ọnwa Maachị. Ife na-abụ ka nchọ ikwunu ka anyị na-elofukwana na mgbe ọnwa a ga-elu 28 days abalị 18 ọnwa Igbo agwụsigo. Mgbosi ọnwa a ga-abanye abalị 19 ọ bụrụ ọzọ ọnwa Igbo, ọ bụrụ ọnwa abụọ Igbo abago ọnwa ọfụ, maka na ọnwa oge ga-abụ olue kalenda bido gbagwojuba anyị anya. Mgbe Igbo ga-eji wee banye ọnwa ọfụ na abalị lue
ọnwa 12 naanị n'ọnwa ndị bekee ka nọkwa na the same March 29th. So mgbe fa ga-eji wee na-end March fa, which I think na ọrụ ọnụ 31st, anyị nwa anọgolio mkpụrụ abalị 3 n'ọnwa nke anyị, ọnwa ọzọ nke anyị na anyị abanye ka m nwekwa n'oge makwa ụkwa. Mana Chukwu daala etu ọnwa ya esi kwụsị na anyị ga-ekwukwa okwu ọzọ n'izu ụka na-abịanụ. Mgbe aha ka m lotakwala unu ọnwa Maachị anyị nọ n'ime ka ị wee fee ife dị iche, maka na na-agwa unu anyị na-ekwu na-alụtala ọnwa anyị na-akọwasị na ụwa abụrụ ofu. Ụwa abụrụ ofu, ọ bụrụ anya anyị ji afụ ụwa ka nwa bekee ji afụ ụwa. Ọ bụrụ anya Igbo ji afụ ụwa ka nwa bekee ji afụ ụwa. Ya bụ na nwa bekee gwa gị sị na onye a bụ king, ọ bụrụ ofu ife na onye a bụ eze. Eze na king abụrụ ofu. Eze na king abụrụ ofu ife. Eze site na nze na zelu, ebe eze si bido na nze na zelu. King bụ onye ọchịchị. Eze site na zelu njọ, zelu njọ. Site na nzelu amamife wee bịa. Amamife bịa nyanwa abụrụzie onye nọ n'isi. Ọ bụ na onye na-ara mmiri nyanwa abụrụzie eze mmiri. Etu a ka ọ dịkwa na nwaanyị, eze nwoke eze nwaanyị. Mana ụwa nwa bekee nwero king woman, nwere ya. Ife ị ga-enwe bụ queen. Maka gịnị? Na queen bụ nwunye eze, nwunye king. Enwero nwaanyị ga-anọkọta bụrụ king bụrụ queen, ma ọ bụ na ọ nwere onye unu n'okpuru ya. Na ana Igbo dịrị etu a. Ụwa Igbo bụ ụwa Igbo na Ibokwulu, ebe ife niile ranra anya, uwe izu. This March, kedu ife ndị ọcha ji March eme? Anyị ji ọnwa abụọ wee na-elota ebe anyị si bịa. Ife ndị ọcha ji March eme bụ na ọnwa faji ebunikwa agha ọgụ, ngwa ọgụ na fe n'ogo ezumike igbu onwefa iso onwefa akwụ. Maka na gịnị? Na snow na-ada. Mana snow agbachago kịta ka ibinokwa ịnụ agha. Onye akpata na nchọlọkọtọ nzukọ unu ndị Igbo ji egwu eji akụzili ụmụaka ọgụ ọnụ jide na-akụ, maka na ọ dịka ife onye a na-atụrụ anya jenọ egwu ka a na-egwu, mana onye atụrụ anya ma ife ọ na-akụwa na ọ na-akụwa okike ụwa. Mana ịma mbịa kọwabali ụmụaka na fa pere mpe. Mgbe nwa Igbo ji wee na-egwuchi egwu witi nchọ lue mesịa banye ọgbọ gbuo anyị ma ọ malụ mmụọ ma ọ bụrụ nwoke bụrụkwa nwaanyị akọwali ya ife ọ ga-ama. Den mgbe ọ ga-eji wee na-agazi wee chie ọzọ, chisie ọzọ wee baa na ichie, ọ ghọtago ife dị iche. Maka na Igbo bụ akwụkwọ. Igbo bụ akwụkwọ ka a na-agụ. Igbo bụ level dị iche ka ị na-agụ akwụkwọ. Igbo onye ọbụla na-agụ na-eso Igbo na steji ọ kwesịrị ịnọ abụrụ ofeke. Maka na ọmalụgo ife ọ kwesịrị ịma mgbe afọ. Mana ịbịa na nwa bekee March, ifefa ga-eji March wee wepụta bụ ngwa ọgụ. Ọnya bụ ife ụmụaka fa ji egwu egbe chachachachachachachacha egbe agba ịnya mmiri ma ọ bụ etinye poteto n'ọnụ. Ụmụaka ewele egbe na-egwu. Ya bụ na ọ bụ na ịbụ nwa bekee ị ga-egonye nwa ya egbe, maka na ife fama ọnya bụ elili na ngwugwu fa. Ọnya bụ elili na ngwugwu fa. Ịnụ ọgụ igbu mmadụ a ga-ebido na nwa wee kụzibeli anya. A ga-ebido na nwa kụzibeli anya. Ife ọzọ nwatakịrị ji egwu na anị nwa bekee bụ sword. O nwere nke anyị na-akpọ ube, mana nke fa ji aka akpị ya. Onye a bụ ife nwa bekee ji egwu maka na ife ọ ga-abụ ma o too.
ọ ga-abụ onye na-egbu mmadụ, ọ ga-abụ mgbe ọ ga-eto ọmatasị ga-eto ife ndị a niile si alụ ọlụ, maka na anya fajife ụwa anyafa ụwa fa bụrụ ụwa izu, ụwa fa bụ alienation, ebe ife na ife na-anọrọ n'udo, ebe ife na ife nwere opposition, ebe ife na ife na-opose onwefa. Ife na ọchịchị bụ opposites. Ife na-opose ọchịchị, ọchịchị na-opose ife. Female na-opose male, male na-opose female. Hot na-opose cold, cold na-opose hot. Black na-opose white, white na-opose black. Ọ bụrụ etu Igbo si fụa na ofu ife, ofu ụbọchị nyere gị ife na ọchịchị, ife na ọchịchị bụ ofu, ọkụ na oyi bụ ofu, maka ọkụ ụdị ọkụ emechakwa ọdajụ ajụ oyi. Nwoke na nwaanyị bụ ofu, fa bụ ọkala ọkala, nwoke bụ ọkala ụra, nwaanyị bụla ọkala ọma, ọkala ọra na ọkala ọma na-eme ofu. Etu aka Igbo dị. So ife m ji na-akọwa ya bụ ka anyị welu wee na-aghọta na anya ụwa ji afụ ife abụrụ ofu. O nwere ife kpata ndị ji dịka ndị fadị, o nwere ife kpata anyị nwa ji dịka ndị anyị dị. Ife melie bụ na anyị abụrụ ndị ogbu, anyị abụrụ ndị agha. Ọ ya ka Igbo ya eji wee gwa gị sị na ịgbarụ mgba bụ ndụ, ịnụba ọgụ bụ ọnwụ. Gị gbaa mgba bụ ndụ, gị anụ n'ọgụ bụ ọnwụ. Na mbụ, kama Igbo ya anụ ọgụ gbuo mmadụ, kama ya akpọpụta ndị ya agba mgba. Ọ ka fasidi. Mana kịta a na-akwanye gị anyị n'ụzọ na-abụrụ ụzọ anyị. Mana ụzọ a na-abụrụ ụzọ anyị, ọ na-abụ na ya ama nwe ike ịgbapụta onwe anyị site n'ụzọ anyị. Anyị ga-agbapụta nwa nwaanyị site n'ụzọ anyị. Ọ bụrụ iwu bụ na anyị ga-egbusisi ndị mmadụ. Mana ife gbasalụ agha anyị ga-akụ ya n'ọnwa na-abịa, maka na ikenga ka anyị ga-etinye na ya. Mana ife m na-achọ ka anyị ghọta kịta bụ na ike ejula anyị arụ, ike ejula anyị arụ, ike ejula anyị arụ. Ofu ife m ma arapụlụ unu tupu anyị na anya si abụọ ife gbasara erima, ka anyị ghọta na erima bụ asụsụ anyị bụ ndị Igbo kwesịrị ịdị na-asụ. Maka na ife ọbụla Igbo na-eme nwere ife ọ na-akpọta na mmụọ mmadụ. Ya bụ eriri ọmụmụ nwa, ya bụ eriri malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie, ya bụ eri ji ụwa na ọ nwere erikọ jikọ mụ na gị na mmụọ anyị. Onye bụ dibịa ga-aghọta ife m na-ekwu maka ya kịta, ka ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ. O nwere ife ọzọ. Mmụọ anyị daa mba, anyị adaa mba. Anyị ga-akpọte mmụọ Igbo, anyị ga-ekunite akụ n'ụla, anyị ga-ekunye anwụ anwụ ka anyị bụla ife anyị bụ. Asị m unu ụmụnne, ya dịkwala unu mma, ya dịkwala unu mma na Eke, ya dịkwala unu mma na Oye, ya dịkwala unu mma na Afọ, ya dịkwala unu mma na Nkwọ. Anụ m ekene ọtụtụ ndị n'ala Igbo anyị na-amarọ na fanụ, mana ọnwa na-acha, mana ọkụ anyanwụ ka ọ na-achapụta. Ife ọbụla mmadụ ma o nwere onye kụzilie, ife ọbụla ama ama nwere ebe o si abịa. Ọ bụrụ na ọ bụrụ mmụọ kụzilie, mmadụ akụziele. Ọ bụkwa anụ na mmụọ na mmadụ. Anụ m ekene ndị niile gbalụ mbọ si n'Igbo ama mfụ. Anụ m ekene onye kachasị ka Chukwuka dibịa Nwafọ a na-ene ume. Anụ m ekene onye isi bụ Dr. Suagwu. Anyị erika maka na ndị a niile gbalụ mbọ si n'Igbo ama mfụ
na Igbo ama mfu. Ndị a bụ ndị okenye. O nwere ndị okenye dị etu afa aka nkụ. Ana m ekenekwanụ anyị bụ ụmụ Igbo, ndị nke mụ na afọ oge mụ na afa bụ nkịta, ụmụazị na azị si na afa ama nkwụ ekwe. Ana m ekene unu maka na ije anyị na-aga abụrụ obere ije. O nwere ndị dị ka mụ na gị na-achọ ụdị iji ntịnụ, mana ka anyị daa ata n'afọ ụta maka na mmụọ fa akarokoni na o nwere oge mụ nwa na-aghọtara ife ndị a niile na-akọwa. Onwe oge m na-achọ ụdị iji ntị m n'ụlọ Igbo mụ ya fọdụkwa. Onwe oge m na-achọ ụdị ịnụ Afrịka gị ka a na-ekwu maka ya. Ife ọ na-eme mbụ gbapụ gbapụ bekee bekee ọkwa ịghọtago kpimkpimkpim. O ka o si adị ofu ụbọchị ndị niile na-aghọtara ife a na-ekwu ga-aghọtagbado, maka na o nwere ife ọzọ onye Igbo bụ na-abụrụ Igbo, na-abụrụ aja ana Igbo, na-abụrụ okwute ana Igbo, na-abụrụ mmiri dị n'ala Igbo. Arụ mụ na gị na-emepụta mmanụ ndị ọcha na-amị. Arụ mụ na gị na-emepụta crude oil a na-amị, amịcha anya refine anya. Arụ mụ na gị ọ maka na nwa adọnyekwa anyị n'ime anyị, mmanụ dị a na-arụ a na-abakwa na collect. Mụ na gị bụ akụ ma ya mara ya. Tupu mpụ aka m ji ogo, asị m na ọ ya adịla anyị mma, maka na nwa na-achọ nke ya bụrụ ajọ nwa. Asị m na ọ ya adịla anyị mma na nwa na-achọ nke ya bụrụ ajọ nwa. Nwa na-achọ nke ya bụrụ ajọ nwa. Anyị na-achọ nke anyị maka gịnị? Na o nwere ọkụ agụnyela anyị n'aka. Anyị ka ọ dịla ịfụ na ọkụ anyụrọ, maka na ọ bụ na anyị lota na-eji okwu ọkụ n'ala Igbo. N'ala Igbo a na-eji okwu ọkụ. Ọ ịbịa be m, bịa na be gị, ngwele eju gụlụ ofu ọkụ wee siwe nri na be m. Mgbe anwụrụ na-akwọpụta, onye agbata obi m abịakwa welukwa eju kpalụkwa ọkụ na bie na be m wee naba. Onye ọzọ abịakwa kpalụkwa ọkụ wee jee na-esi nri. Ọka Igbo dị ofu ọkụ ka anyị niile ji esi ife. Ofu ọkụ ka anyị niile ji esi ife. O nwere onye ma ebe o si bido, maka na anyị esisigo nri na uchichi gara aga. Ife niile anyị si daa ibibe ntụ, ana anyị na-ekpopụ ntụ a n'ụtụtụ. Mana ijecha abata, o nwere ebe ị ga-eje gote ọkụ. Kedu ebe onye iji egolo ọkụ gụtalụ nke? Kedu ebe onye nke ọzọ gụtalụ nke? Kedu ebe onye ọzọ gụtalụ nke? Na-akpata na ọkụ agụnyela ya n'aka, ọma mbụ n'aka anyị ka ọ ga-anọnyụ. Ọnya ka ife unu ji dị m mma karịsịa, maka na unu bụ ofu olili ka ejikọ anyị si mba na anyị eme nkwe, bikọs o nwere ife ọzọ anyị ga-abụ. Ịgbaje ofe mmanụ ịbụ mbịambịa isoro, ịgbaje Fulani ịbụ mbịambịa isoro, ịgbaje Kenya ịbụ mbịambịa isoro, ịgbaje UK Europe ịbụ mbịambịa isoro, ịgbaje America ịbụ mbịambịa isoro. Ofu ebe ka ị na-abụrụ mbịambịa ana Igbo. Gịnị ya bụ ofu? Aja dị naanị ya na anụ arụ gị 100%. Mmiri dị naanị ya na ọbala gị 100%. Mụ na gị ofu ife a. Sọọsọ ife enyela anyị bụ na-ewele ife a tie anyị machie iru sizie nọ iru. Ife anyị na-afụ ife a bụ iru okike. Okike ji wee chọọ ịma ife dị iche iche ka o wele iru mmalụ nke mma wele iru mmalụ nke ịma, mana ofu ife aka anyị bụ. A sị m ka anyị delofu n'ebe anyị si bịa, n'ụzọ ka anyị na-achọ, ụzọ ụna ka anyị na-achọ, ụna na mmadụ, ụna na mmụọ, mana ụna mmụọ kasị na okike ya enye anyị udo na mkpụrụ obi. Okike ga-enye anyị izukọta na mkpụrụ obi.
okike ga-enye anyị nchịkọ na mkpụrụ obi ka anyị chịkọta onwe anyị ọnụ, ka anyị bụrụ ndị na-edebe nwanne fa, ka anyị bụrụ ndị na-edebe ife nke fa. Na akpa esesa adịrọ mma. Ife anyị chọrọ bụ akpa edebe ma akụ ka anyị kpalụ debe, ka ọ bụ omenanị anyị ka anyị welu debe, ka ọ bụ anị anyị ka anyị debelụ, ka ọ bụ amamife nke anyị ka anyị debelụ, ka ọ bụ akọ na uche nke anyị ka anyị wenatalụ. Maka na nke ọbụla furu efu na ofugo. Ịchọbịa onye ji enye gị, onye bụ ị ga-enyebi. Onye enyebile enyebi bụ onye enyebile enyebi, o zuru ezu. Ka anyị jide nke afọ zuru ezu. Anyị ama nkwujọ nwa mmụọ, anyị ama nkwujọ nwa mmadụ. Ife ga-esi a n'ọnụ ga na-apụta bụ eziokwu, eziokwu, eziokwu. Maka na eziokwu kele ụwa. Eziokwu debele enu n'enu, ọ da-adagbu anyị. Eziokwu mee na anyị asịrọ n'ike agwụgị. Eziokwu kpata na eke anọ katara ọgbụ iwesị na ya pụtara. Eziokwu na eke bughalisi obunye oye busi obunye afọ busi obunye nkwọ. Eziokwu bụ okike. Eziokwu bụ anwụ. Eziokwu bụ anwụ. Eziokwu dị niile n'okike Igbo anyị ga-amụgbado fa niile. Ka ọ ga-abụ mgbe anyị ga-ejide ofe anyị n'aka ka ofe anyị dị ile. Maka na ofe anyị ga-akwụ n'ogu. Mmadụ ekere ogu, okike kele ogu. O iwu okike bụ ogu. Igbo kwudo n'ogu. Mụ na gị bụ nwanne kwudo n'ogu. Tata anyị kwudo n'ogu. Maka ogu mee tata jipụta. Echi na-abịa kwudo n'ogu. Ife a bụ mkpọrọgwụgwụ ebe m na gị si pụta. Na-akpata na ya dị ekwujọ nwa mmụọ, ya dị ekwujọ nwa mmadụ. Etu ife anyị na-ekwu bụ Igbo osiali etu ụwa anyị dị. Wee sị ya dịkwala anyị na mma. Nọ ife akụziri anyị. Ọ ife agwala anyị. Na ọ dịlụ nwa mmụọ mma, ọ dịlụ nwa mmadụ mma. Ọ ga-adịla anyị na mma, dịkwa anụ ndị ọzọ mma. Mana ndị ọzọ si na ọ ya adịrọla anyị mma. Ndị ọzọ si na afa ga-enye nọ na anyị nwa ga-anwụ. Ndị ọzọ si na afa ga-adị na anyị nwa ga-agwụ. Ndị ọzọ si na be anyị ama mbata anyị. Ndị ọzọ si na befa ama mbatakwa na anyị. Ọ bụ na be anyị na fasi na be anyị ama mbata anyị, na befa anyị abatara anyị, na be anyị ama mbata anyị, na befa anyị abatakwuru anyị, anyị ya na-efe n'elu. Ife abụrụ etu okike si kwue. Na anụ ọbụla nwere akwụ. Anyị bụ ndị Igbo ga-enwe akwụ anyị. Anụ Igbo bụ akwụ anyị. Nghọta Igbo bụ nke anyị. Anụ m ekene unu sị ka unu ga-esi naba etu a ka unu ga-esi teta. Kwa ụbọchị anyị na-abịa akọ ife niile na-akọ. Ife anyị na-eme bụ iweghachite mmụọ anyị na-arụ anyị egbusasị tụfusie. Ọ na-agbakọnata. Ọnya bụ udo. O n'udo ka akụ dị. Maka na ọ na-agbakọnata na-anata ọma mta aka anyị enwetaba ifuli ife niile a na-akọ. Anyị ada akọ na nkịtị. Ndị Igbo adị ekwu ọnụ nkịtị okwu. Maka na ekwu ọnụ nkịtị ọbụla ịkọ aja mbene, anyị ada aka aja mbene. Maka na ife ọbụla anyị na-akọ mmụọ ma ife anyị na-akọ. Ndị na-ekwetara ụta ma ife kpata afa ji, maka na onwe mmụọ ajọ mmụọ nọfa n'ime, mmụọ nwa bekee tinyere fa n'ime na-anọ agha. Maka na ọ chọrọ ka achụpụ n'ime ebe ọ nọ. Ọ na-anọ agha na-efe isi kpakakpaka na ọ kwetara ife a na-akọ, mana ọ ma na ife a na-akọ bụ eziokwu. N'ikpeazụ ofe ife ga-emeli, eziokwu ga-emeli. Maka na ọwa mụ na gị. Ọwa mụ na gị. Maka na etu anyị si akpaghalị ebe niile adịrọ mma. Oge nwaanyị ga-eji mụ nwa lụọ ọ na-adaghalị. Oge nwoke ga-eji mụ nwa lụọ ọ na-adaghalị. Anyị na-achụ ife anyị na-amarọ, ife na-achụ anyị na-amarọ. Mana nya bụ ife ga-ebe.
ya bụ ife ga-ebe maka na okike abịago. Okike na-akụte mụ na gị n'ụla. Okike abịago ikeghalị ana Igbo. Okike ekunigo n'ụla. Ọ bịago ikute mụ na gị n'ụla. Ọ sị na anyị bụ ụmụ okike, na anyị ga-ekuni kebe ife. Onwero ka anyị nabakwa n'ụlọ ọzọ. Onwero ka anyị nụchaa ife ndị a niile naba n'ụlọ ọzọ. Ya bụ na ife afọ ejike anyị agbụ bụ amala ife ndị ọcha weta. Anyị na-atọ esisi a. Ejiro egbe anụ agha, ejiro mma anụ a amamife. Ọnya bụ ife anyị ga-eji mele ife ndị a niile. Ana m ekenekwa unu ụmụnne m. Asị m na ọkpụkpụ m bụ ọkpụkpụ unu, arụ m bụ arụ unu, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebighị ebi lue n'ebighị ebi. Ọ bụrụ ireza ejiro rọba arụchapụa, ejiro ncha awụchapụa, ejiro ogbu ekwuchapụa. Na ndụ na ọnwụ ofu ebe ka anyị na-aga. Nkwudo ya ebe a, ịgbakwa m ọkpa agbakwalụ gị ọkpa. Maka na mmụọ mana mmụọ ya agba m ọkpa, maka na anyị abụrụ ndị agha. Ọ mmakụ ka anyị na-amakụ si ọma na anyị bụ ụmụ. A sị ya dịkwalụ na mma. Ka anyị were egwu nke a wee pụọ. Okwukwu ya bụ kwa iyo, kwa iyo, kwa iyo, kwa iyo. Ife gwa ya efue anyị enwere ike ịchọta ya. Ife gwa ya efue anyị enwere ike ịchọta ya. Nọ nso, nọ nso, nọ nso, bịakwa ka ịchọta ya. Ọ ga-aba kwa iyo, ọ ga-aba kwa iyo, ọkwa gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọkwa gaba kwa iyo, ọkwa gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọkwa gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ịma na ọ gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọkwa gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọkwa gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ịma na ọ gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọkwa gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọkwa gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọ gaba kwa iyo, ọkwa gaba kwa iyo, ọkwa gaba kwa iyo. Welụnụ ịfụnanya na-ebusịa busaba ịfụnanya ụmụ Igbo na-ebusịa. Ọ dị n'aka ibuli ebunye onye ọzọ, ọ dị n'aka ibuli ebunye onye ọzọ, ọ dị n'aka ibuli ebunye onye ọzọ. Na-ebusi ịfụnanya ụmụ Igbo, na-ebusi ịfụnanya ụmụ Igbo, na-ebusi ịfụnanya ụmụ Igbo. Maka gịnị? Anyị nọ n'ụwa gburugburu, anyị nọ n'ụwa gburugburu. A na-egwu egwu a, onwero nwa chọọ ka ya bụ okwe dapụ n'aka. Ị ga-eji ya bụ okwe na-enye n'aka ọzọ, aka bulu obunye aka ọzọ bulu obunye, ọ garutekwala. Ị ga-amụ anya fụ mgbe o lutere na alụkwa ibulu na-aga ifugi ya, ọ na-agbazuga maka na alụ na-eme n'ala Igbo kịta ụmụ Igbo na-anụkwuzi nwanne fa, nwa Igbo na-anụkwuzi nwanne fa. Si na ụka gwa afa nụba n'ọfụlụ ọfụ ụka si na nwanne. Ọ ga-adịrọ, anyị ga na-agba mbọ. Tupu m pụọ, nwere ife m chọọ ikwunu. Achọrọ m ibido Facebook group. Ọ bụrụ na ọ ga-amasị unu,
mmeghe anya bụ Facebook group ife a ga na-akpa abụ ife gbasaa n'Igbo. Achọrọ m ka ọ bụla ebe a na-anụ ọgụ, achọrọ m ka ọ bụla ebe a na-ese okwu, achọrọ m ka ọ bụla ebe mmadụ ya abịa ịsụ akwa ya lụrụ inyi. Ife a ga na-ekwudebe bụ ọdịmma, ife dị mma n'ala Igbo. Onye malụ onye ọma na ọ ghọtara nke dị mma nye ekwu na mana ọ bụrụ ka ọ dabụ n'ebe a ga-abịa dịka ụmụ nwaanyị na-ele ogiri n'afịa a na-azụ onye ukwu ike ka ibie. Ọ bụrụ ebe a ga-abịa ịjụ onye maala ife karịa onye na-amarọ ya. Ka m na-asị ọ bụrụ na ọ ga-amasị unu, achọrọ m ka m bido onye bụ Facebook group ka ọ ga-abụ ọ bụgodo na m ekwuru okwu ebe ọ bụ na na-abịa ekwu okwu ofu izuụka onwe ndị nwee ike ịdị na-akpakwa nkata na ya bụ Facebook group ka a na-akpa nkata ife niile dị mma n'ala Igbo, maka na ozi ọma ka anyị ga na-agbasa. Ofu nwanne anyị tụta anya bụ elu nsị a na-elu n'ụwa amakakwa, mana ka njụ ụmụ Igbo ibe m na ụmụ Igbo ibe m si na ọ dị mma ka anyị gaba n'iru. Ebe ọ bụ na unu si na ọ dị mma, afụgo m aka unu na-eweni ka anyị tinye dị na a na-ekwu ife dị iche iche, ma ịnụ nwaanyị ma ịkwu ozu ụmụ ife ndị a niile na-eme n'ala Igbo na-enwe ezi minin. Onwezi ofu onye ya apụta onye iwu si na ụmụnna ya na-amazi ntu ma anụ ma ozu nwụrụ. Ịmaga ụmụ ife ndị dị isi etu a ka a na-akpa maka ya ka anyị wee na-amalụ nke bụ nke anyị. Maka na mgbe nwa bekee wetara ife mebiri ala Igbo, o ji evangelism bịa ka anyị were evangelism wee na-akụkwanụ nke anyị. Asị m ya dịla unu mma. Mgbe ya bụ Facebook group ga-abịa unu na-akpa nkata, ọnwekwa ife gbaghalị anya ọ dị unu kwucha nnọọ onwe nke unu chọzie ka m tinye ọnụ unu akpọ modelu m ozi etikwanụ m ọnụ sinekwa ka m si malụ osi dị. Maka nọọ etu anyị bụ Igbo dị, maka nọọ mmadụ ka eji aka, ọ bụrụ ego. Onye nwere ego na-enwero mmadụ furu efu n'ala Igbo. Ibu ndị ọ na-ama na ndị ala atụghalị gị Igbo isi, ọ bụzi akịta na onye nwe ego nwezi ife niile, o jee kwụọ polisi ụgwọ egokwala ife niile. Mana anyị na-achọ ịma etu anyị ga-esikwa wee mee ka mkpụrụ obi anyị nata, ka ike nga anyị nata, ka chi anyị lụba ọlụ. Ekene dịla unu. Bulunu ya bụkwa iyo, bulu na ịfụnanya a na-aga. Elili malụ ngwugwu malụ onye kelee. Nwa Igbo ebe ọbụla ị nọ malụ na ịbụ onye Igbo ibe ya bụ nwanne ya. Igbukwa anyị igbugo onwe ya. Onye Igbo ọbụla igbulu onye merụla arụ bụkwa onwe ka ị na-ewepụ. Onye abịa ife anyị na-amarọ, mana mgbe oge ya na-abịa ya na-akọwasị ụmụ ife niile dị etu a. Kachifonu afọ m unu n'anya kalịsịa. Ka ọ dịkwanụ n'izu ụka ọzọ. Udo.